Oborogwa mmanwụ tekwara n'ụzọ ọgwa ọzọ nwambakwu odogwu ọdụmaka na gana na-ejela aka ozi ọzọ nwambakwu chief doctor onye gwuru n'iru omee n'iru onye gwuru n'azụ omee n'azụ ekwuru n'akụkụ omee n'akụkụ ọgwa mmanwụ m nwoke na-agba n'ọsọ onye aka nwaanyị anyị agwụchie na-egwe chief doctor nwambakwu ọzọ ọgwụ ya bụrụ ọgwụ ogwu agara gidi ogwu okporo ọdụ Medike mọgwa ne monye mbakwu mụ na-akwa n'ụlọ ọzọ nwa mbakwu agwọ na mụ na majili na ụyalo wee bido egwu na-eti n'ụlọ ewu ji ma ọ gwadegwa ya iji ije igbo wee je ndịda anyị ji ile egwu ma wee jezie wee nata na igbo bụ anyị wee kweta ọgwali nne m na abụ ọka lete bụ ndị mmiri ejite eji a na-ekwu igwe anyị na-ekwu ma bụ ndị mmiri ihe ndị na-ele obi oge a na-ekwu igwe ọgwali ugili bụ etu ọzọ a na-amụ n'iyi ewu ji bụ Medike ọgwali m onye mkpagbu m na-agwa n'ụlọ ọ sụrụ na asụ nne m ọgwali onye mkpagbu na-agwa lụrụ aghali nne m onye mkpagbu abụọ ego ogogo udumọtala iko nne m ụmụnne m ndị Igbo n'ọkwa n'otu ka m na-agwa m ya anya ọkwa na-egwu uche ka a na-agba n'ụlọ ya ndị banye esele onye zara aza n'oge Igbo n'ụlọ oge ezugbo ụmụnne m ndị ọkwa n'ibe na-eme ndị Igbo ka ọ na-ewute mmewute ibe na-eme Igbo ka ọ na-ewute ọsọ ọ bụrụ na-ele maka Chukwu si ike nkwa na mbido ọzọ nwa mgbagwu abụọ mmasị Chukwu nya mebie ụwa ka onye ọbụla nwụrụ ụsị ala ọ na-adị mma mee nwata ka emere ibi ya obi ga-adị ya mma n'ụlọ ọkwa n'obodo na-atọ ka anyị na-ebele mkpọrọ ndị Naijiria n'ụlọ Awụsa na Yoruba wee tie ndị Igbo ndị be anyị obu nwe mmiri a na-ekwu igwe wọkwani ndị Igbo bụ anyị n'ọgbagba na Naijiria gwamibe ji emezili ndị Igbo gaba bụ ndị oru n'ụlọ ewere uke nne m na ọkwanibe sere ọgwụ na mgba n'ụlọ egwu uche m kwuru na a na-agba nne m na ị na-abụlọ n'anya wọkwa na-atụzi anya bụ mgbede a na-atụ n'ụlọ Igbo nwere nkọnkọm ụmụnne m onye mkpagwu na m na-ajụ ajụjụ n'ụlọ abụọ na-esu n'ijide ka m na-ajụ n'ụlọ ụlọ mgba na kabaji na ndụ akpa wee mere ebe obibi n'ụlọ na mmalụ mme ma onye mkpagwu ka ngwaba n'ụlọ gwa m ebe ijidela a na-ekwu na abụọ na-esu a na-ekwu gwa m ebe abụọ na-ekwu onye mkpagwu ji elizila esu na nkete ebe ọ bụ na eziokwu na onye mkpagwu abụọ ndị na-ekwu igwe mana ọkwa na ndakabaji eji ebili n'ụlọ ebe ọ bụ na anyị lere anya n'ime onye mkpagwu ka ngwuwe anyị chili ngwongwo wee gbaba bụ na ọbara ọkala dị n'elu ya ọzọ nwa mkpagwu abụọ nne m na otulo ose soro ebili n'ụlọ ịmalụ na otulo ose nwee na-ekwu igwe abụ ajọ ọnụ ọbara ọkala nne m ịmalụ na agị ọdị n'ime ya nne m biko onye mụta na mbụ na anya ji ekwulu nwanyị a na-agbala akwụna na nkete ọkwa n'eziokwu onye mụnụ n'okpuluo ọzọ na mmegbu nwa ogbenye na ọ dịlọ mma ma ncha ndelu nne m onye egwu n'ebe atụ ọsị ka ọ sị onye ọbụla bịa ka ị malala ga-eme Naijiria anyị nọ nne ma ya mọzi ka anyị si bilie ndị Igbo na ndị Awụsa
ọzọ nwa mgbagwo abụọ silisi ike enyi onye ọbụ na-ara n'ọkụ ya wee nara maka ndekwute n'ọkwa na aka a na-ekwu njelute n'ọkwa n'ime ọnwa na-eji akwa nwanne ewuchi mụ na m anyị niile udumọta na eko nna m udumọta na ọbụ aka nna m nọ n'ụkọ n'ụlọ ibe nna agụ ụlọ ọgwane ka ọgwụ ede mma n'ụlọ ọgwanegwu onye na-abụ onye na-aba na m onye ka a na-agba n'elu chukwu kele mmadụ kele ndị Igbo ke ndị Awụsa wee ke ndị Yoruba na nwezi na onye ji nke ya wee mebili ibe ebe ọ bụ na anyị niile esori oge wee biko debe o nwere onye siri na ibie ga-ama mma onye ọbụla ka anyị naba anya ọ bụ na anyị niile na-ekwu ọbụgote ọnụ n'ụlọ ọzọ nwa mgbakwa jụba ajụjụ gwa m ibe ga-ebute nsogbu onye mgbakwu ka m na-ajụ ajụjụ n'ụlọ ọgwana mmadụ ebu mmanwụ a na-ekwu n'ụlọ ọzọ ọ bụ na nwata nwaanyị nwa na-ekwu igwe mamali mmanwụ n'ụlọ esiri m onye mgbagwa bụsị m obodo mali na-egwu n'ụlọ ọgwana na-egwu igwe nwanya bụ na mmanwụ ọgwana sọsọ bịamumeli owe bụrụ mmanwụ na-eli ewu ochi m nne m na nna m onye mgbagwa bụ n'ụlọ ewu ji m nne m nwere ibe mma agwa ndị Igbo na Naịjirịa ebe ọ bụ na ọgwanị nna ya ọgwazi ka iwu onye ọnịcha ado onye abaitili wee nweta indipendenti na Naịjirịa ọzọ emecha wee si na Zik na ọchịkọla achị Chukwu emego dị m egwu Ojukwu sịrị na ọ ga-achị n'ụlọ etube ndị Naịjirịa sịrị na ọ bụ ntọ n'ụlọ agbalị ikozie ya bụ ibe na-egwu igwe ma wee bute ọgụ na Naịjirịa oge anyị ji na osi anya bụ ogwu onye mkpakwa bụ na edomedelu n'obodo anyị n'ụlọ ebe otu na osi wee dị ọ ga-amalile ka a ga-esi wee mee ọkwadegwu onye na-abanye bụ unu na-agbazi n'ụlọ wọbụnunu sịrị na ndị Igbo be anyị ga-eso mee Naịjirịa ọzọ nwa mgbakwa ojụba ajụjụ gwamiwo na-abụ ndị Igbo weta bọjetị na National House of Assembly ụmụnne m wọbụ na Senate President Igbodosi sọpọtụ unu si na unu asọpọtụ na oge edezie ihe ọzọ nwa mgbakwa abụọ wọkwanibe niile na-ekwu igwe maka akpọrọ marginalization ndị Yoruba wee gwọrọ ọnwụ wee na bebe Lagos wee dezibe obodo na nkete n'ụlọ ụmụnne m ndị ụlọ abụlọ n'ọgwanegwu uche ka a na-agba n'ụlọ egwu onye na-abụ onye na-aba n'ọgwanị ya ka a na-agbala unu na nkete n'ụlọ ewuchi mwo ewuchi ma agba na odigo na-esuo onye mkpọgwa bụ na akwa n'ibe mkpụrụ ka m na-ekwu n'ụlọ ndelu m nne m onye mkpọgwa ngwabago onye mbosu a na-ekwu adịlọ mma ọzọ biko onye eze nne m kpara udumọta na ibe n'aka nne m egwu ọkwana nwayọ ọzọ onye na-enwere na mkpa na ga-emeche nwa ịbakwa n'Ojukwu uche ndụ nwoke na-agwa onye o siri na ọ ga-akasị mbido akwa nne m na ọ na-abịa arụ ọkwana nne m akwaba n'ụlọ tọwa akwa ọzọ onye ka ndị gbachili ngwongwo wenyere wezi ka nsogbu giant anyị nwere na Naịjirịa ụmụnne m gwa mmela anyị ga-esi mee ka ọ dịla anyị mma ọzọ n'ọkwanye ka ndị ejebe Abịa steeti wee chọba chief ọjụ ụzọ Okalụ na ma ọkwanye gị ka anyị na-ekwu n'ụlọ ọjụ ụzọ Okalụ oke nkịta ji ajụ na-ekwu a na-ekwulu n'ụlọ amala akwụ na nkịtị
ọkwana gị ka anyị na-ajụ ibe na-eme ndị Igbo na-atọ ha ụtọ ọchị ụmụnne gị ndị Igbo anwụchago na Sahara Desert ọkwa maka na enwere opportunity n'obodo Naijiria kolikoli ịnekwa n'anya ibe nwunu bọọlụ mere toriasi na nkịtị ụmụnne m gwa mmela anyị ga-esi mee ka ọ dịla anyị mma oji ụzọ galu na ọgwa na-azụ na-elizi ndị Igbo n'ebe ahụ emechala dị mma ọgwa n'ebe a na-ajụ dibịa nne m sem onye mgbagwo ka ọ kọwa ewu ji m nne m na ọnya bịa steeti ọgwa na-ege ka anyị na-agụ ọzọ n'ọnya ka m ji wee sị ka m jụọ kọstọmas nwa mmadụ ọka n'ụlọ okwu bụ managing director Ranging Rocks ka m na-ajụ nwanne m Ranging Rocks ị ga-anọ ka ili wee mee ndị Igbo na nkịtị ịmalụ na-edobe na-ekwu n'ụlọ ọdụlọ na ana Igbo kolikoli ndị Igbo bụ anyị nwere development na mba anyị ya na infrastructure onye mere Igbo ji gbasasịa n'ụlọ ewu ji mụ kọsụmasị nwa mmadụ ka agadi ego n'ụlọ eje n'ụlọ ewu ji m nne m na nna abụọ onye ka nsi ka njụ n'ụlọ ndị Igbo bụ anyị ka nna ajụ ụnụ ya ya etinye na anyị nwere na Igbo ọkwa n'ụlọ ka anyị na-akpọ Chief Pascal dozie ọkwa n'ego ka anyị na-ajụ ebe kwuo dike na ọbọbụ nne m ọgwa na-akpachie dike arụ Pascal gwanne m ebe anyị ga-emego n'obi ide n'ụlọ ịbụrụ na ụmụnne gị ndị Igbo anwụrụzigo n'ime Naijiria gbapụrụ na Asia na China gbapụkwuru n'Europe na nkịtị ọgwadị mmegbu ga na-emegbu ụmụnne unu na nkịtị asịrị m unu niile ga-anata batụ nne m godo obi wee dee na-aba anyị n'ụlọ Pascal dozie nnagwa na agwa lele ka m na-agwa ọ bụrụ na unu chịkọta ibe n'unu nwere wee kwado ede na ana Igbo eziokwu nne m na ndị Igbo bụ anyị na ọ ga-amakwane mma na-ekwu a Pascal dozie alụsị nwere okwukwe ide na-aza eke nsọ onye ka m ji wee sị ka m jụọ n'oke mmanwụ nwoke mmanwụ ndị Enugu steeti ga-ejifu unu na-eche nwoke ma alajishi nke ọkwa na-ege ka anyị na-ajụ alajishi nke gwa m ibe ga-emeli ndị Igbo na ọgwa na-ajụjụ ka m na-ajụ unu iberike m na-egwa nụ m ezi ebi n'ugwu n'Enugu steeti ka m na-ajụ gwa m ibe ga-emeli ndị Igbo ka ọ dị obi wee dee na-aba anyị n'ụlọ ịmalụ na-edobe adọrọ ibe Igbo na-eme n'ụlọ ewute gwue mụ ewu chi ma alajishi nkafe nwoke mmanwụ anyị na-ajụ onye ka m ji wee jụba Chief Cletus Ibeto nwoke mmanwụ na-ana-edo n'ọkwa na-ege ka anyị na-ajụ ajụjụ ọkwa n'eziokwu na ana-edo nwanne ekwu ibe mana ọkwa na Nnewi nwoke mmanwụ Chief Cletus Ibeto ka anyị na-ajụ ajụjụ gwa m ibe ga-emeli ndị Igbo mụrụ n'obodo obi do n'ụlọ ime anya na Igbo gbasasịrị mba ụwa niile bụ ọkpụlụkpụlụ ọ bụ na ije na Malaysia ndị Igbo bụ anyị nọ na nga n'ụlọ ọ bụ na ije Europe ndị Igbo nọ na nga n'ụlọ etube from ọrịa na Benin dela adịrịla na-ekwu ndị ibe chi wetara n'ime Naijiria gwa m ebe ga-emeli ndị Igbo ka akwụsị okpukpe na-ekwu ndị Igbo n'Afrịka ibe mmali wee jụọ gị Cletus Ibeto ego ekwuche ndị Igbo fuji si n'ime Naijiria ka njụọ nwoke mmanwụ na nne ọkwa na-ege ka m na-ajụ ọsọnye ka ndị wee chili ngwongwo wee chọba Chief Tony Eze nna oke mmanwụ n'ụlọ ibe ndụ nwapụcha ihe tinye na anyị nwere na ana Igbo anyị n'ụlọ Tony gwa m ka anyị ga-esi mee nwa m nwa na eze nna na ọgwa nege ka anyị na-achụ n'ụlọ ọ bụ na ndị Igbo bụ anyị gwụsịa nna mgbe nakwa ka nna mela ị ga-esi mee n'ụlọ ọgwa na bete na bete n'ọgwa n'okwu mmanwụ ji aga n'ụzọ na nkete n'ụlọ Tony nne m bịa na-ịgbata n'ọsọ enyemaka na Igbo agwụgwụkwana n'ụwa ọgwa n'oke mmanwụ ka anyị na-ajụzi na ajụjụ
bio Stanley ike mụ ọgwụnị gị ka anyị na-ajụ ajụjụ ịmara na eziokwu na ndị Igbo bụ anyị na-ekwu n'okwu mbọsịbụlụ ugbo na o nwere ibe ebeke na-eme nwaanyị ji agbala ebeke ọsọ n'ụlọ ya nene ka isi ebu onu ndị Igbo mụrụ ụmụ ka anyị bụ ebili n'udo etube nne m na-akwado ndị Igbo bụ ndị Naịjirịa ịbụrụ ka ndị Igbo na-edezi Naịjirịa okele na nkete data Lagos steeti nwanne ekwu igwe wọbụgolu obodo Yoruba Abuja na-ekwu nne m na ọgwa na Abuja ka ọ bụsi abụ nwakwado ndị Igbo bayi na-edezi Naịjirịa eri oge onye ka m na-asị gị nwoke mmanwụ bịa ne ka ijili ngwongwo wee nata ka idezie ewuchi ma oke mmanwụ ka anyị na-akpọrọ ụlọ ndị Igbo mụrụ ụmụ Chief Emeka Nwafọ ka anyị na-akpọ n'ụlọ Emeka ọfọ bịa nene ka edene ka anyị ga-esi wee mezi wọbụnụ n'ụgbasi nkịtị kwakana m onye ga-achịli ngwongwo wee debe ndị Igbo ka njụ ọnwụ wọbụnụ n'ụgbasi na nkịtị a na-ekwukwadị m onye ga-ejeli Igbo na nkịtị ekwulu na onye jeli Igbo nya ka Igbo na-ekwulu na a na-amalebe ama ewuchi mụ Chief Emeka ọfọ nọkwa n'ege ka mmanwụ na-akpọ n'ụlọ ọzọ nwe mgbakwa bụ achịlị bụ ngwongwo wee jelu ụyọlụ wee binye wọkwanidu unu nke ọbịa ka anyị na-eje n'elu ala ọzọ na-ekwe nne m na ọkwanidu unu nke ọbịa n'ugbo nwoke mmanwụ n'ugbo na ọkwanigị ka anyị na-akpọ n'ụlọ ewuchi ime ọkwani Chief Prince atọ onweze n'ugbo bịa na-alụ mmekwe ndị Igbo na Naịjirịa nwoke mmanwụ ugbo n'ugbo nwokwanozugo bụlụ ọba ka anyị na-ekwu n'elu ala nwoke mmanwụ ozi Igbo bụ ụlọ ọba n'ọkwanegị ka anyị na-ekwu injinia atọ onweze n'ugbo onye dụrụ ugo ọbịa ga-agba nkịtị na nkete atọ onweze n'ugbo biko n'ụlọ wee n'igwe godobi wee dobe ndị Igbo nwokwanoru na-esekwu Naịjirịa okilikili atọ onweze n'ugbo ozi Igbo ndị ụbịa ka na onye dị n'ugo ọbịa na ọdụ na-akpọ gị n'ụlọ ihe ndị Igbo ọma anyị na-agwa n'agwa wee na-ejọ gị atọ oke mmanwụ na-ekwu onye mgbagwa bụ ọ na-akpọ gị atọ onweze n'ugbo atọ onweze n'ugbo ọzọ nwe mgbagwa bụ ka anyị kpọọ n'ubi senti Amechi obi na ndụ n'ọdụ na-akpọ gị n'ụlọ ebe ekwe dike n'ọgbọ gwagbaji dike arụ odogwu ekwuziwa omeli wee bụrụ odogwu nnapụ na ibe atọ na nkete Vincent nna m bịa nene ka isi ebuo n'abụbụ Igbo na-ata n'ụlọ Igbo bụ na onye nwere nya wele na-ataba n'Igbo nwoke mmanwụ onye na ndụ nne m na ọzọ nwa mkpọkpụ na-akpọ gị nzelube ma ọ gwa n'ibe nyabụ mala ji akwụrụ ụmụ egwu n'ụlọ ewuchi mụ Chief ka anyị na-akpọrọ unu nwakwalite ọ na-enwe elumelu m n'ụlọ nwoke mmanwụ dị ọ na-enwe elumelu memụ nwakwalite Chukwu tọrụ n'ọra mkpa nne m ọ bụrụ na Igbo a na-ekwu nwere agali ogwu ewuchi ma ọ gwanụlụ ka anyị ji wee dee ebube na be anyị n'ụlọ ewuchi mụ onye mkpagwagwọ n'ọma onye mkpagwụ ngwaba ewuchi mụ ụda na-enwe elumelu bịa ka naanị nwoke mmanwụ a na-agwọlụ ogede n'ụba ya nene ka ịkpa agụ na-aka si ebu ọnụ ndị Igbo n'elu mkpa njelube na-egwamibe nwanne na nwanne ji emekọlite ewuchi mụ onye mkpagwụ ngwaba ewuchi mụ gaje na ebe anyị ụba na-eto Nnewi ọkwanegị ka anyị na-akpọ n'ụlọ egwu Chukwu ụzọ na Nnewi n'ọkwanegị ka anyị na-akwasala akwa ọkwanebe na-eme ụmụnne gị n'ime Naịjirịa onye ka anyị na-akwasala gị akwa lili nne m n'ụlọ anyị ụba na Nnewi lobe cheti ibe melike n'ụlọ ọkwanenye ka a na-eji oge akwado ibe anyị ụba ego mma na a na-agụlagụ na nnedo oke mmanwụ anyị ego nwokwanye nwee kapital onye na ngasị ndị Naịjirịa anyị ego dọra mma na Nnewi na ọzọ na-akpọ gị n'ụlọ biko bata n'ọzọ
ga-emeli n'Igbo na Naịjirịa njelute na ọgwa dị mmekwu ụta arụ ka bụ ụzọ selebe ọbụ ụtọ ọgwa na-atụ ọlụ ọmali n'ụlọ ọmali ọzọ mgbe aja eji ọlụ ọdeka oje wee ebe n'isi n'ọbịa ụmụnne m onye gwụla anọ na-ege anụ nji n'elu obodo ebe ọ nọ n'elu ọsọsi anya tele ya n'obodo ọ nọ na-ababa n'ụlọ iji gwe anụ dịka ọbụ anụ mmadụ ma ọ bụ ene ụmụnne m ndị Igbo bụrụ ụka unu wee ha na-ataba ede eze na ụgbọ agwa mbọ ka ọ dị mma anyị ụgbọnne m bịa dị ka ịmana ka a ga-esi wee eme ewu chi ma ọjụ ụzọ garụ ala dị isi nke mfe n'Enugu ga-edezi dị ka njụọ ya nna anyị iwe ọdụ ka m na-ajụ ajụjụ gwa m ebe a ga-eme ka a ga-eme oge mmụọ onye mkpọkọ abụọ ewu ji m ya nna anyị iwe ọdụ na o nwere ibe mgbe si ịgba mbọ ka amala ibe ga-emeli ndị Igbo n'anya etubo unu na-agba dịfọ esiri ọchụ maka na bụ ka Naịjirịa ga-eji wee kweta ibe unu n'anya na presidential election nọ na-abịa ụzọ ọ ga-abụkwa na-agwa na ka a na-agwa okwu na otu Igbo ji ya Naịjirịa ka njụ ọnụ ụlọ odike mgbe m n'anya m ibe nnukwu ka ịjụrụ ma ọ ga-adị njọ o sisere na ọgwa n'ime egwu na-azụ ụtọ ndụ ihe ndị Igbo na bapụta Naịjirịa n'anya onye mere baja alụlụ ụlọ na ebe baja na-eje onye ọbụ na-abịa ka ịmapụ ọnụ ndị Igbo ọkwara ndị Igbo bụ nation builder egwuchi bụ mmanwụ mgbafọ na anyị ga-ana onye mụrụla mgba na anya ga-ebuo ọkwa n'ọzọ nwa mgbapụ mụ na-ekwu chifu dọkụta ọzọ nwa mgbapụ mụ na-akwa nzedebe ma ibe nwanne nna nwanne ji efe